Nnọọ na Wara YouTube, kedu ka ị mere? Echefukwala ka ị subscribe. Afa m bụ Ọmalịcha Ada Igbo. N'isiokwu anyị tata bụ maka ịkọwara anyị maka akwụkwọ a na-akpọ nchụanwụ. Nchụanwụ bụ ihe ndị oyibo na-akpọ scent leaf. Ụfọdụ na-akpọ ya nchụanwụ, ụfọdụ na-akpọ ya ahigbu, ụfọdụ na-akpọ ya oshigbu. Ya bụ nke ama bụ olu ndị dịrị ka ndị ọbụla si were na-akpọ nke ha. Abịa n'akwụkwọ nchụanwụ, akwụkwọ nchụanwụ bụ otu akwụkwọ ndị Igbo nwere kacha were nwee uru ọ bara. Ọtụtụ ihe dị iche iche bụ uru nchụanwụ bara. Na mbụ, anyị ji esi nri. Ọ bụrụ na ị na-anya na nri dị iche iche anyị na-esi, ọtụtụ ndị bụ ndị ji nchụanwụ a esi nri, ihe dịka ofe akwụ, osikapa, ji mmiri ọkụ. Uru nke ya abụọ ọ na-abara anyị bụ ọ bụrụ na nwatakịrị merụọ ahụ, ya bụ na nwatakịrị dara ada wee chiba ahụ nke na-abụghị nnukwu ọnya, i were nchụanwụ a họọ ya bụ nchụanwụ, kpata nchụanwụ ebe ọbụla ịfụrụ, were aka gị horie ya ọfụma ka mmiri anwa pụta. I were ọ na mmiri anya pụta, were ya wee chie ya ebe anwa ọbara na-agba. Ozugbo anwa ya bụ ọbara ga-akwụsị. Ọzọ dị ka ibe ya bụ ọ bụrụ na mmadụ na-enwe ụkwara, ịkpata nchụanwụ, họọ ya bụ nchụanwụ ọfụma, tinyetụ ya obere mmiri ọkụ. Ọ bụkwa mmiri ọkụ dị ezigbo ọkụ, mmiri ọkụ dị yara. I were ya na-etinye na mmiri nchụanwụ a. Onye dị etu a na-aṅụ ya ụbọchị abụọ ma ọ bụ ụbọchị atọ, ya bụ ụkwara ga-ebelata. Ọzọ dịkwa ka ibie uru nchụanwụ na-arụ bụ ọ bụrụ na mmadụ bụ onye na-enwe ọbara mgbali elu, high blood pressure, ọ bụrụ na ọ were nchụanwụ a họọ ya were na-aṅụ ya, ọbara mgbali elu anwa ga-agbatu. Ọ pụtaghịkwa na ị gaghịkwa aga ụlọ ọgwụ, mana ọ na-enye aka. Ọ bụrụ na ụlọ ọgwụ adịghị nso, o so n'ihe nwere ike inye aka ozugbo anwa butugodo ọbara mgbali elu gị anwa tupu ị chọba ụlọ ọgwụ ma ọ wee ebe ị ga-aga wee weta enyemaka. Ọzọ dị ka ibia bụ na nchụanwụ a na-achụ anwụnta. Ntụ anwụnta ebe a ka afọ ya si, ọ na-achụ anwụnta. Ya bụ na ibi na mpaghara ebe anwụnta na-ata, ya bụ mosquito na ihe kirikiri a na-atacha, i were ya bụ nchụanwụ a họọ ya, i were obere itinye na mmiri, were mmiri anwa wee fesacha n'arụ gị. Onye isi ya bụ anwụnta ọbụla nụrụ isi ya ga-agbapụ. Ma ọ bụrụ na ị chọghị ifi ya n'arụ gị, ị nwere ike ịkpata nchụanwụ ahụ, ịkata akwụkwọ ya, were ya tinye na mpio be gị ma ọ bụ n'ọnụ ụzọ be gị. Anwụnta ọbụla si ebe ọbụla o si nụ isi ya, ọ ga-agba ọsọ. Uru ọzọ nchụanwụ bakwara bụ eji nchụanwụ were na-agwọ ọgwụ ịba. Gịnị ka m na-akọwa? Ọ bụrụ na iweta ihe dịka ọnwụ na ị na-aya ịba na ọrịa typhoid, iweta nchụanwụ anwa, sie ya n'ọkụ, kpote ya, were obere mmiri tinye ya, isie ya n'ọkụ. Ọ ga-asụpụta mmiri nke ya anwa n'ime ya, buru ya wee ṅụọ. Oge anwụ ọ bụ na ọ jụtụ obere oyi, nya ajụkwa n'oyi kpamkpam, mgbe anwụ ọka dịtụ ghara mgbe ị ṅụrụ ya, ịfụ na obere oge ya bụ ọrịa ịba ga-ana kpamkpam. Ọzọkwa dịka ibia nchụanwụ na-arụ bụ na nchụanwụ na-ebutu ọrịa shuga. Ọ bụrụ onye na-arịa ọrịa mamịrị, ya bụ ọrịa shuga, ị nwere ike iji nchụanwụ were na-ebute ya, na-aṅụ ya oge ụfọdụ. Ma ọ bụrụ na ị mara na shuga akarịa gị na-arụ, ị nwere ike ị na-aṅụ nchụanwụ a kwa mgbe ma ọ bụ oge ụfọdụ iji were fụ na ọrịa shuga anwa banatere. Ịghọta? Ọzọ dị ka ibe ya nchụanwụ na-arụkwa bụ ọ bụrụ na ị bụ nwata nwaanyị mụrụ nwa ọfụ, mmiri ara gị agbabeghị ọfụma, anaghị agba ọfụma, ị nwere ike iji nchụanwụ were mee. Ọ bụrụ na ị na-esi ji mmiri ọkụ ị na-eri maọbụ ihe dị ọkụ ị na-eri, gbaa mbọ fụ na ị na-ebenye ya nchụanwụ ọfụma. I were ya na-esi ihe ọbụla ị na-eri, ọ bụ ji ka ị na-esi, tinye ya, ọ bụ ofe ka isi, gbaa mbọ fụ na o nwere ka o si banye na ya. Obere oge ya bụ mmiri ara ga-agbawa ọfụma, i wee nyewe nwa gị. Ịghọta? Ọzọ dị ka ibia bụ na ọ bụrụ na afọ koro gị, ka were ya na irichara ndị afọ ka oge ị na-akụ aka n'afọ gị, ọ na-adagbu mgbe ọ na-ada ka ịgba. Ịghọta? Ọ bụrụ na ịrọchaa ya, buru mmiri etu ọ jụrụ oyi wee ṅụọ, ihe dị iche gaji obere oge gacha mposi, ị nwere onwe gị, afọ anwa koro gị adịkwa. Enwekwara ọtụtụ ihe dịgasị iche iche nchụanwụ na-arụ, mana ihe ndị nke anụnwa bụ ihe ka mkpa m chọrọ ka m gwa gị na akwụkwọ nchụanwụ na-arụ nwa ọgwụgwụ uru ọ bara. Ka emesịanụ, ndewo.
Daalụ maka isonyere m n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.